Ndị Igbo ndewonu. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, ndewonu. Eji m aka na ụbọchị taa dị nnọọ mma. Anyị abịakwala ọzọ n'ama mmụgharị a, n'ama anyị ji akụzitụrụ onwe anyị na ụmụaka anyị ụfọdụ omenala na ewumewu ndị Igbo. Agwara m unu na oge gara aga na ebe anyị ga-agbakwasị ụkwụ ma anyị bịa ọzọ bụ na iri ji, New Yam Festival. Ọ bụ na iri ji ka anyị nọ taa ka anyị mata ụfọdụ ihe gbasara iri ji, ọkachasị nke ndị ụmụ anyị na-amaghị. Ndewonu, ka anyị na-agakwa n'ihu. Iri ji bụ emume zuru Igbo niile ọnụ. Ndị dịka ndị Arochukwu, Aro ndị Izọgụ, Aro nọ n'ụzọ ije, Aro nọ ebe dị iche iche na-akpọ ya gịnị, Ikechi. Mana ọtụtụ obodo n'ala Igbo na-akpọ ya gịnị, iri ji. Iri ji bụ emume a na-eme kwa afọ n'ala Igbo. Ụfọdụ na-eme n'ọnwa asatọ nke bụ ọnwa Ọgọst, dịka ndị Mbaise emeela ke ha. Mana ọtụtụ obodo na-eme ya n'ọnwa itoolu bụ ọnwa Septemba nke anyị nọ n'ime ya. Ọ bụkwa na ihe mere anyị ji si ka anyị gbasatụ ya ụkwụ, ka anyị na-agakwa. Kedu ihe mere eji eme emume iri ji? Emume iri ji a bụ emume eji ekele Chukwu ekele, Chinwe ji, site na mgbe a na-akụnye akụkụ n'ala ruo na mgbe owuwe ihe ubi. Chetakwa na mgbe owuwe ihe ubi na-abụkarị site n'ọnwa ọgwụgwọ ọnwa Ọgọst batawazie ọnwa itoolu, ọnwa iri. Ndị Igbo na-ekele Chukwu Chinwe ji ekele otu o si chebe ha site na mgbe ha kụnyere akụkụ ha n'ala ruo na oge owuwe ihe ubi. O kweghị ka gịnị, agụrụ gbuo ha. Ọ ya bụ ihe mere eji eme gịnị, emume iri ji a. Mgbe a na-eme emume a na-enwe ọtụtụ mmemme, ma ndị na-eti mmanwụ, ma ndị egwu dị iche iche. Kaba ahụ ka ị garuo obodo gị, kaba ahụ ka ị kpọrọ ụmụaka ka ha gaa sonye hụ otu esi eme emume iri ji. Mgbe a na-ebido ya, a ga-abịa nye Chinwe ji ekele, kelee ya maka nchebe ya, kelee ya maka otu o si mee ka ji akọrọ n'ala pue, mịa nri, buo ibu, dị mma. Ekelechaa ya n'ihe ndị a, abịawa ji ahụ. A ga-ahụ ji a n'ọkụ ụfọdụ mgbe. Ụfọdụ na-esikwanụ ya n'ọcha otu ahụ, were mmanụ nri na-esuru ya. Ọ na-adị ụtọ. Ọkwe na-ahụ ya na foto ụfọdụ anyị webataga. Were mmanụ nri na-esuru ya. Ụfọdụ na-agwọkwanụ ya dịka agwọrọ agwọ ji. Ụbọchị ahụ a na-eme emume iri ji a na-enye ndị mmadụ ọtụtụ onyinye, ọkachasị onyinye nri. A na-esi ezigbo ofe olugbu, ofe nsala, ofe ọha, ụfọdụ na-esi ofe egusi, otu aka siri bara gị. Ewere nri ji asụrụ asụ were mee gịnị, loda ya. Ọ na-abụ oge aṅụrị, ọ na-abụ oge obi ụtọ, ọ na-abụ oge igosi omenala Igbo, ọkachasị ka ụmụaka anyị ndị na-etopụta ka ha mata ya. Ji akwanụ
bụ gịnị? Ọ ya bụ isi akụkụ n'ala Igbo. Kedụkwanụ ndị na-akụ ya? N'ala Igbo anyị na-atụkarị anya na ọ bụ ụmụ nwoke nwe akụkụ a bụ ji. Agbanyeghị n'oge ugbu a ụfọdụ ụmụ nwanyị na-akụkwa ji, na-akọpụta ya ebe o buru ibu, mana ụmụ nwoke ka anyị ma na ọha nwe gịnị? Ji. Akụkụ anyị ji mara ụmụ nwanyị na-abụkarị ede, akpụ, ọna, akịdị na ndị ọzọ. Mana agbanyeghị n'oge ugbu a ụmụ nwanyị na-akụkwa ji, mana ọ bụ ji ka eji mara nwoke tozuru etozu. Dịka m kwuru na mbụ, kaba ahụ ka ị kpọọla ụmụaka ime obodo, ọkachasị n'ime ọnwa 9 a, ka ha nwee ike gbara anya ha ekeresimesi site n'ịhụ otu esi eme gịnị? Eme emume iri ji. Ndeewo. Ọtụtụ ụlọ akwụkwọ emeghela. Ebe m nwa na-akụzi ga-emeghe na wiiki ọzọ na-abịa abịa, n'izuụka anyị na-abịa. Anyị ga-ebidokwa mụgharịwakwa ihe ndị onye nkụzi na-akụziri ụmụaka na klaasị. Maka nke a, echi bụ Satọde n'elekere 5 nke mgbede, anyị ga-abịa na mmadụ ka a na-akpọ live na Facebook page anyị, ka anyị mụgharịa ihe ndị niile anyị na-amụgharị kemgbe, ka o nwee ike rakọ dịka a na-emeghe akwụkwọ. Eji m aka, ọ bụrụ na ị na-aga na JS1, nne na nna gị azụtarala gị akwụkwọ Igbo. Ọ bụrụkwa na ha azụtabe, sonyere anyị echi ahụ. Anyị ga-ewebatacha ụfọdụ akwụkwọ Igbo nwa akwụkwọ kwesịrị ịgụ na JSS klaasị ya, ma nke ndị L2 na nke ndị L1. Anyị ga-egosicha anyị ya ka anyị nwee ike mara ihe anyị na-aga ịba n'ime ya. Ndeewo. Na aka m bụkwa Odoziakụ Amaọgụ, onye nkụzi na-akụzi ma na-atapịa asụsụ na omenala Igbo, ka o wee na-aga were were. Ndewonu. Ka ọ dị echi mgbe anyị ga-ezukọkwa ebe a, ọkachasị ụmụ akwụkwọ ndị nne na nna hapụrụ ụmụ anyị ekwentị anyị ka ha nwee ike sonyere anyị.